amụọ na amaghị size ya n'ogbe a ma a na-amụ adị akwụ ọtọ. Ka ya ghọta na nsị amụkwa ka mụ na gị nọrọ ebe a everywhere adị n'ọka ebe a na-azụ ezi ada ndị ọka niile n'ebe ọ na-ebo adị ọka na-asụ enwe daalụkwa daalụ mụ na nwa anọ dị na nwunye ma agwa ụdị mmadụ mbụ n'ebe jikwala ya nwayọ ọ na-ewezuga enwe obi ya ama n'ebe ọ na-ebo ịnị ya biko o nwere onye achọta m because o nwere ike ba ịvọrọ na nwa erike mba anụ nọba ụlapalị m biko ka ike esi ọchọta m na ọkwa aka m na o mere ibe dị ka ị bịa kpọlụ m aka o biko ewe na iwe o n'ebe ọla dị nwoke na-abịa ka ọ nọta na aṅụ niile a si agị good afternoon. Biko o nwere nna achịta side a o nwere one girl Ella afia Bella ọ sị n'obi na compound a otu ogologo yes otu ogologo ndị fe mmekọ ma mma ma nwaanyị bụla ọ ma nwaanyị onye ni nwaanyị biko ke bịa ka njebe nke ezigbo like ezigbo enyi gị nwaanyị onye m chọrọ ịnọ na ma fiancé ishi nọ ya nọ ọ ma fiancé dịbụ na ma anyị ejefu ndị be anyị fụnụkwa ndị bepa next week ibe n'ihi na-ekwu eminu m ya na ịma na nwoke ma ibie abụkwa man of God ifugoro man of God ma atụrụ gị asị that girl ị na ha ekwu ihe dịka ebe 2 weeks na-akọ batara ebe a yes exactly amụọ na amaghị size ya n'ogbe a ma a na-amụ adị akwụ ọtọ ka ya ghọta nkwa gị na mba ji ọ na-amaghị size ya n'ogbe a mana mba ji anwa na nya na ọ dị active ya mara ela nke m na-ekwu ela nke m ọ ka makọsọ bụrụ nke gị ọ nke ịkọ ya bụ chukwu ya nke ụdị nke abụrụ nke m o nwere dibịa na-ebe eni na-agwọ ọbara ọra onye nke a lara ebe anyị na ụka kọpụ imesaja jụọ ya mgbe ọ bụla ekweghị eziokwu ela gị o nwere ma nke nwanụ na inikọ onye nwe n'ogbe a ọ na-adịba eguru ndị mmadụ ini mana vileji ya na onye nke a na ọ pụtara na-eche gị na-asị onye nke anụ nwa eji testi onye nwụcha manpower were bịa testi ya na arụ ya amaghị m so mụ akela na-eme ihe a ọgwụ akọ na-eme gụwa ihe na-agwa eziokwu eyi ngwa gị na amefu gburu man of God ihe bụkwa ya m chọrọ ịnụ anụ even sef ebe ọgwụ ụgwọ kịta mụ nyere gbara egwu ya ịka ya nụnye nsogbu adịrọ ya kọmfat nye a na-anụ achawo ịla ma enwe m ike tụrụ gị asị ị ya agụkọta infection ma elu ọnya ịla nke m ihe na-azụ ụmụazụ ndị ọzọ ife na-ekwu how serious ya na-ekwu because ya kịta ka ahụ m onye ọbụla ọnụ gaa n'iru ana m anụ ibe ị na-ekwu go ahead adaọka niile onye adaja smart enyi gị nwaanyị a onye dị very intelligent enyi gị nwaanyị a ịnụ anya ife na your home dị secured ama nọ ya na around onye m asị nọ ka nwa onye a ọ pụtara n'ozugbo nje fụ na enyi gị nwoke si nọ ka mmalụ test ya dị IQ ya afụgo nọ fọm onye ala ya ebe apụgodi onye apụgodi na-emebi afa m sisi jikwata ebe nwoke ekwe ka zuo ike ị na-ege onye ntị akọweli bịa ebe o nwere onye bịara ebe amụghị ya nwe iyi ya nwụ n'iyi na ngwa amụghị ya nwe iyi atrọs gị na just nwụchara ya iyi nwere ibe dị ya nwoke a kọweli bịa ebe ka ị bịa na-ege ntị kwetacha n'ihe niile okwu nke nna gwa gị awara abi a sịkwa ọkwa ka m gafeta ka m bekene mana ka m gawagodi first na wagodi ka isi jugodi gị oyi na wagodi ka isi jụọ ya oyi nna wa ala nna wa ike nkwaba ike bụ ike abatago Jehovah be God have mercy upon us. Ella
This evening you will die. Adaka niile. Adaka na so wanso. Eyo. Batawa n'ime na. Nso ura dikwa. Udodi. Onwe salamu na goku. Hello, we megi. Onwe yesi n'ime. Batawa no n'ime ni. Hello, onwe megi. Kede be igba eje bata n'ụlọ. Mabala begodu. Onye adimo o. Kamba ya ade, kanje nyo sna omo okuche mu ụzọ. Ha? Ona ba meba sisi. Onwe di mere mbo, onwe melu gị mba. Onwe ihe me bata n'ime ni. Hello, onwe melu gị. Batawa n'ime. Chupia. Is your brother? Go for beat.